Tata bụ abalị abalị 5. Emi Center Studio, nke nọmba 2 Open to Rafa Gomusa ya bụ Chibu na Paris, Chief Dr. Ozi Iberibe, maka ịma ọma be ya na-eme n'Okwute Echa. Tata ka ọ gara. Jide ndị nna na mmezoro ala na jiri oyi anyị ga-atọ jinya nwere mmanya tata ndị ha ka n'ihe omume na-ehe ezechukwu ka abịa ma. Ise. Nna m anyị amị ya aha gba mmasị abịa bụ nna m enwe nwoke ekwere m erikwere m haraja jere ha ebu moto abịa meme mmemme erikwere m ebu moto ọgbagba pụta ọgba ọgbagba jere ndị ya n'ụlọ ya abụ ọgba m mana site na akara ekere ụlọ m na ha na-emefu ha ka m nweta ego ntado na amalị echile echile mere ka prezident ụlọ ego m nero na ha dịkwa mara ogige ala dịkwa ike bụ n'ụzọ ala nọ ezakọrọ ala agụmatamakwa mụ na abụ họtụrụ ibe na-ere ibu godu m ha ile nọ mgbe anyị ka enwe ego karịa ma ọgba anyị na-eri ere echukwu mọrọ ọgba anyị dịkwa bụ ọgbọ nke ọmọbanye anyị ka abụ na anyị ndị ụzọ ị na-achọ ọrụ ị na-akwụ ọrụ bụ enyi nwere ọrụ onye na-esizi achụ anyị ka akpọ echi onye echufu nọkwa echufu m ka agbagha anaghị eze chukwu ka bịa. Ọzọ Iberibe. Onye okebe m nwere onye na-awụ obi nna m. Ọzọ Iberibe. Ekele m. Onye ike dike bọshọp. Na anyị leka. Anyị ekele gị ọfụma. M kele kele. Nta ga-abụ nta. Ee, ịma nna m sị m na unu nwere echu na na-eje mgbe nna ndị nọ mgbe ebu dogbu mmadụ dogbu mmadụ enwere n'ụwa. Yes. The whole igala igala kingdom ndị nọ mgbe ebe na tụrụ eze ha nọ mgbe ma erigide m nta ala ji ba nọ mgbe m ike m n'ụzọ oji ọgbazụ ọgwụ nke izu na ala ji ezume ke ọbara. Aka onye ike. Ee, nọ na eze na ya yawa kpanyị m ugwu n'ugwu mkpanyị kpanyị. Amụ m na-edike na-ege ụfọdụ. Oho. Pụọ na ndị dịka gwa ha enweghị. Ihe na-emekwara ha bụ ọrụ n'ihe ego nchinyere ha mkpu mụrụ n'ihe ọgwụ nọdụ m ka bụ ama m ya echiche mgbọ m. Ọzọ nta bụ gị na abọdọ. Nta bụ mabụ pụrụ na ada nụ. Eziokwu. Agaba na akwado onye na-ego. Ọmọbe na adịm ka ọ karịma gị na show. Ihe o ji akarị n'ebe n'ime ọ na-eme ihe ọmabe na ọmabe na-echute n'ihe. Eziokwu. Ma ọmabe bụ ihe m ji abịa ụwa nke m. Aha gedegede ihe. Ezigbo aha m na-emeka ugwu oke nọ n'ihe ọgbanagba na-eke mgbe Chief Dr. Ọzọ Iberibe agaba kpọ ge na-eji ọrụ osisi ọrụ ya bụ na-eche anwụ. Anyị aleka. Ee. Ọ ga-awọ nlara ewuro onukọba gị. Ịnyọme o zuru na-esi ihe n'ụwa abịa taa. Ọzọ Iberibe. Onye tonye ke. Ọdụ nke gị na-agụ m ke ịgatara Enugu ezu ka gatara ihe bọga. Ee, agụọkwa mgbe mgbe o ruru esi na ọ ha leba gbananya dị n'enye anyị ga-afụrụ ọzọ afụdịghị m. Eziokwu. Ma mgbe litụrụ ebule so ya n'ọbụ mabe adịlaka karị ma nke m welire. Anyị aleka. Aba m tọnụ ha ee nne na igbe n'ugwo gwurute ezigbo ezike chọgbara ajụlaka ọkarị ma nke m ya bụ ewelire ebule. Onye ke dike. Ana na nche ajụlaka m na arụta ajụlaka isii. Ọ dọrọ. Na nchi na ewurụta ajụlaka isii. Anyị aleka. Sọsọ nchi na adị. Ọzọ Iberibe. Onye ke dike. Anyị amasị. Oriri ihe ọgwụ eji ọgwụ emezi chọta m. Ọ dọrọ. Ihe na m ya na mbụ ọgwụ. Agaba n'ịkọ ọgwụ. Ọgwụ n'onwe. M na-eproduce ọgwụ. Ọgwụ n'onwe. M na-arụ mma. Mma n'onwe. Mmụbọ. Ọgwụ. Mmụbọ. Mma. Eba. Eba. Chief, anyị na-ekele gị. Good afternoon. Biko ya mmalite anyị ka ịgwa anyị onye bụ. Ọmụ bụ Eze Akolo, Eze Akolo. Ancient Kingdom. Ancient Kingdom anyị kele gị ọfụma. Emi m si na-ekele gị. Anyị fụrụ gị na mbara ezi Ọzọ Iberibe. Ma ọ na mmadụ okwute eche anata. Anyị ga na-enegere gị bụ Ọzọ Iberibe. Anyị ga na-ekele gị asị gị alụa. Olee ebugo nta anyị? Ihe egwu m na Ọzọ Iberibe bụ ezigbo enyi m nwoke. Yes. Na-ebe m ji wee bịa Enugu Ezike. And apart from that one, my mom bụ Enugu Ezike ebe a. Yes. M nọchara ebe a na mgbede ya hụ ha. From ụmụ onume da. Correct. Akwatara. Yes. Eze anyị kelechi gị ike. Anyị kele gị na ndị otu so ya bịa. Kedu ihe ị na-agwa Ọzọ Iberibe ha na-amaghị nata? Ọ, ihe m na-agwa bụ another ahụ because 5 5 years ka na-eme. Yes. Another one karịma etu a etu o kwere ekwere ọ sị na na ya chọrọ big man coming one ka ogo moto ruo ezigbo ụlọ ruo n'elu karịma ka na anụkwa ha ya. Ise, anyị kele gị ọfụma. Na-eji ihe ọma, ụkwụ ọma, obi ọma ya bịa be nwa ebe a. N'oke anyị so ya ala na. Anyị amasị. Alụ ahụ. Eze Akụrụ. Anyị kelechi gị ike. Yes. Odogwu nwoke. Anyị kele gị ọfụma. Ee, ọ ga-amasị anyị ka anyị mata onye bụ. Ọmụ bụ Alhaji Ba. Alhaji Ba, one of Ikebunụzọ. Ikebunụzọ, one of Amen. Ikebunụzọ. Emi m ekele gị. Ajọ ọnụ edemeke ndị na-emechi ike. Na anyị nọ na high tension 24 hours. Correct. A na-ewe ọka. Eziokwu. Ikebunụzọ. Anyị kele gị ọfụma. Mgbe mmadụ ike bụ n'ụzọ na amama m na nta na-achiri ike ma ọ na ndị dị ike egwu m na afụ mbenye anyị na-ekelechi gị ike alụa n'ebe ọzọ iberibe. Kedu okwu ọma iji agwa ọzọ iberibe na ha na-amaghị na Okwu m na-agwa ya bụ na ya jide ka o ji na ezigbo mmadụ amaka, ịga abụghị ihe ilu. Na ọ bụ ezigbo mmadụ eji eje, ma ọ na-azụ na okwu soro okwu eji eji da. Ozugbo. Mgbe Chukwu nyere mmeka nyere mmeka bụ na eshi mmadụ na ọ bụ na eshi anụmanụ. Na ihe mmadụ ka a kpọrọ ifu. Mgbe ha nyere ọsọ nọọ ma agba, ọ bụ na moto bụ mkpa n'ihe ka anyị moto jegoro abịa. Ike n'ụzọ Alhaji Ba, anyị kere nshi gị ike, onye ke dike na-ezukọ onye ke one of Enugu Steeti. Anyị nọ na high tension. Anyị kele gị ọfụma. Yes, ebe anyị na high tension nọ na amama m na kpatara anyị ka na ọdụ mọkụ ga mgbe ile bara bara ịba anyị ahụ. Ana m ekele Alhaji Ba, na-ekele eze akụrụ ajọ nehe edemeke ndị na-emechi ike na-ezukọ. Anyị kele gị ọfụma. Yes. Odogwu emi musa, ekele gị. Aha nke gị? Anyị kelechi gị. Onye be ụmụ gị ife ọnụ ka na-ede megete mekunu. Aha nke gị? Afa mba onye obodo from Nsukka South. Onye ebe? Nsukka South. Nsukka South Jekarma, you are welcome. Odogwu, ekele kem. Afọ ka ịgba? Onye ebe? Correct, all the way from Ebonyi State. A na-emu dị ha na Ebonyi eziokwu, ịma na ka anyị na-adị iche. You're from where? Kogi, Kogi State. Yeah. Correct. Yeah, you are with Ezakoro. Yeah. Correct. Odogwu, emi musu na-ekene gị. Ifeọmara tam tam. Agị. Aha m Odudu. Onye ebe? Onye Ajị. Ajọ nehe. Edemeke, dị na-emechi ike. Alụanụ, ịba ya alụanụ, ịba ya alụanụ. Yes, ọzọ iberibe si m kelee unu niile. Anyị ka na-agara n'ikene ọzọ iberibe na ndị otu ya. Alright. Ịbanye ekele nụ. Anyị na-anabata ndị odogwu odogwu ndị anyị ji wee biri. Yes. Alụanụ, anyị na-anabata. Anyị na-ekele ma na-anabata Nzọọgwụ one of Inyi. Nzọọgwụ na-ezukọba. Ị ga-ama gị bịa holidays. Ma ọ na omenala doro gị ezenye. Ee, gwa mana ezigbo ha gị. Okay, Francis Ojobo. Onye ebe? Abụ m onye Inyi. Inyi Ogbo. Nzọọgwụ, anyị kelechi gị ike. Onye ke na-emechi gị ike. Anyị afụghọ gị na mmadụ ogwurute. Ee, ole ebugo na bọsụ iberibe? Ole ebugo na bọsụ iberibe? Okay, I also very, very, very club member to me. I am Ezikoba Merit Club. I know one of our members. Lẹ́ẹ̀dẹ̀ bá fún ẹ̀ ntani àánú Oh, nìjà my dọ́yù. God, maybe ka ọ kwesịrị. Anyị aleka. All right. Anyị kelechi gị ike. Nzọọgwụ, welcome. All right. Yes. Odogwu. Ekelechi m gị ike. Aha nke gị? Aha m bụ Chijioke Atameji one. Atameji one of Amufe. Amufe. Atameji, anyị kele gị ọfụma. Afọ na ị ga-eme kere na ya sụ ya na ọjụ na-ejire gị n'ọdụkwa m ke ihe ga-arụ. Atameji, anyị kele gị. Kaka ji ihe ọzọ iberibe ibe ahịa kọma nke gị ya ya gbama ihe ile. Anyị ga-eme ka ọcha ata, anyị na-emere sọsọ anyị lata. Amụcheze, amụcheze, anyị kele gị. Odogwu emi muso, ekele gị. Anyị ka na-aga n'ikele ndị otu ọzọ iberibe. Aha nke gị? Oyi manụ gba ike ọgụgụ oyi ma na-ekwu maka emi muso na-ekele gị. Oyi ma anyị otu nnukwu okpo ha na ibe oyi ma ife ọnụ ka ọ dị ọnụ ka ọ baa kwara n'ụzọ ka eso anyị aleka. Anyị kele gị ọfụma. Oyi ma, welcome. Anyị na-ekele ndị ikwu n'ibe, ndị odogwu odogwu, ndị na-eme ọfụma, ndị bịara kwado ozi iberibe maka ọmabe. Anyị na-ekele unu ọfụma. Ebe anyị ekele nụ asị na ọ bụ ezigbo ọyịka jọ nwanne nta bụ nta na ogwurute echi a. Ee, asị ọ bụ igbo bekirime nna ya. Ekele gị. Eha nke gị? Am bụ Ọnụọha. Ọnụ ọha, ekelesie m gị ike. Onye ebe? Onye Edem. Onye Edem. Ọnụọha Chinasara m okwu. Anyị ekelesie gị ike. Ee, anyị fụrụ gị n'ebe ọzọ iberibe nta. Kedu okwu na agwa ọzọ iberibe nna m eke ugwu oke ha na-ama na danta? Okwu m na-agwa ya bụ na nke mbụ na mbụ na mmasị ya jide ka o ji, maka na ị na-anya ebe a kịta, ihe ahụ ọtụtụ ndị mmadụ ka ha nọ ebe a nọ. Ọ bụ na ọ bụrụ na na ọ na-emela onye ọzọ na onye ọzọ ama mmelie ka mmọnwụ ya na-ada ata ata anọ. Ihe a bụ ihe ndị nna nna anyị metara. Ma ha metere ka anyị wee na-enwe obi aṅụrị, na-echekwa obodo. Ihe m na-ekwu bụ ya jichikwa ike, nye ekwekwana ka ya bụ ọkụ ndị nna lere anya ka ọ nọ n'ịka nke ya nyụọ. Ọ dị mma. Yes, anyị kele gị ọfụma. Daalụ. Alụ ahụ ọlọ. Ọdọ. Ntobe ime. Onye ka dike moshọk. Anyị kele gị. Onye ka dike moshọk. Anyị kele gị. Onye ka dike moshọk. Mama na ya gị. Ee, ezigbo aha m nne na agara m bụ Nnaemeka Ugwoke, aka Chief Doctor Ọzọ Iberibe agabakpo oge nọ eje ọrụ osisi ọrụ ya kwa na-eche anwụ. Ọzọ Iberibe, anyị kele gị. Onye ekele m onye onye ekele m onye ka dike moshọk. Ole na-eme nta anyị? Ha ihe na-emeta na nwekwa mana oyo pe ka gbekwa bụ na eshi ọma bụ ogurute na ada nta ogurute ha ogurute ụlọ tumi datu mop na ya bụ ihe na-eme nta ọ na-ede ede da akwa akwa ha nya ma ya gwago n'onye ishije ka afọ ụzọ ma mkpụrụ ya ejije mogbuji kwukwu n'ọbụ ha na eze were ọsọ were ijebe afọ osisi ashụrụ ya kwọ na-echi ndo. Ha? Oke ọgwụ na-agwọ n'onwe ya. Ọzọ, anyị kele gị. Ụmụ kelekele. Ya na nta bụ nta. Ejighị aka nwe enwe n'otu. Ole na-adabeghị? Ihe na-adabe m bụ River Niger ji ka agbawa ya sọ ụta ya bụ mmanụ fụbụ m River Niger ọ gasọkọ na echikọrịta ha eleghị ejeko. Eziokwu. Atamajụla aka oke ajụla aka ka ibe ebonyi. Ịba. Na mgbe elu tụrụ ebule so elugwe zikọba ha echọwara ajụla aka chọta aka nke m ebe akpụrụ ebule ọm. N'ọkwa atọ karịma n'ọbụ chọta. Ọ chọta kpote ka ọha nke m ya bụ akpụrụ ebule ọm. Ọ dị mma. Ọzọ, anyị kele gị ọfụma. Anya lek. Onye kedike bụ shọg. Ọ, mụ bụ ọzọ. Nta ga bụ taa. Ee. Kedu ihe na-agwa ụmụntakịrị na-esolite esolite ndị ogwurute na ya bụ mama na-eme nta? Anya leka onye onyonyo emumus na ihe m na-agwa ụmụntakịrị na ọmabe abụghị ihe arụmala ma ọmabe abụghị ihe a ji akpa arụ nọọ na ụmụntakịrị bụ amụta etekiri ime ọ ga na-ewe m iwe na ị na-eche ọmabe wụrụ ọmabe jidoro ala ma ọ na ọmabe na-achụ mgbashi ọ bụrụ na ọmabe na ezigbo ọmabe hara gị ị ga na-echi ya dịka esite nne nna na mgbashi atata gị ma ihe anaghị esi n'iyi ike na ọ bụ esi ike mgbashi bịa ije ya were kọkụ gọma ọmabe nọ n'anyanwụ na ọchụgharị ya n'ọhọ mgbe ọ dị na ya m na-asị ya ewere ọmabe ya arụ ala Ọ dị mma. na iwere kọtọ gọọ ọrụ ọmabe na ọmabe ya ememe gị ị gaba gbenu. Ọ dị mma. Anya leka. Ọzọ Iberibe. Onye ke. Anyị kele gị ọfụma. M kelekele. Ya na ị ga na-akwado n'ugwu. Ọzọ aja m na-enye iwachi mmadụ nkịta nke akịghara m eshiri ya na akịkwa. Ọ dị mma. Ee, utobara na amara ọnụgidela na n'ọba ọzọ ọzọ chukwu oji abịa na afụ mana ọtọ m ogbodo na afụ ma mọkwa mana egberugo m egwu na ọnụ ga-evu ya n'ike ma ma ụtaji kpagbara mgbe ọnụ taba ọnụ onye ozugbo mara kpaba na efeleleta agwago m ha leba mara ọzọ iberibe agaba nwa kpetọrọ na mịamị n'eka ịnyama akpatara na mịamị n'aka na weza na were nademi okpube mbịara no n'ibuja adịghị n'ọba na bere agbaghị agodogodo mama mmibuja bịara ọba na bere na agba ekpola aka elu nwa ịnyama ibuji bịara ọba na bere na agba ekpola aka elu ọgwụ ọsaidogo ịnyama eke eke wele ole meziri mama mbịara na agwọrọ okporo arụghị ha n'ụwa gbogbo ọmara mkpa befelekọrọ na ọkwa ọgwụ ma akwa mma ọkwa m na-eshu mama m na-eshu ọgwụ. Ọgwụ. Mma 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 ọgwụ ọgwụ. Ọgbaga. Nwayọ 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 nwayọ. Ọ na-emekwa m ka nke ime. Nwayọ. Ọ na-emekwa m. CJ Ogunwagashi maka ya bụ ime ọmabe ọka echeme anyị kele m nọrọ n'eze oke nwa anyị na-ekele gị emi musu na-ekele gị ekelechi m gị ike ịha gị. Aha mgbe ogbu Chijioke, ọkụ chabara ọgadegwu. Anyị kelechi gị. Anya. Ọkụ chawara ọgadegwu. Ọkụ chabara ọgadegwu. Nwa Ogunwagashi Agani. n'ogwurute echa. Ka anyị kara anyị. Emi musu na-ekele gị. Mụ kele gị. Ole na-eme nta ekegide kuche. Na nta ihe na-eme nta bụ na eme ogwute eze Chukwu oji eze bịa nada. Yes. Nada na afọ ise ma afọ ise ebe ọbụ. Ole na-adabeghị? Ọchaghị nye akwaga. Ọchaghị nye akwaga. Ee. Anyị kelechi gị ike. Ee, CJ, ole ebe ị na-agwa ụmụntakịrị na-esolite esolite maka ya bụ ọmaba na-eme n'afọ 5? Ihe m na-agwa ha bụ na taa anyị na-eme nta na nkaka abụghị na narị igbo ya ara na nwa me na m ka na m anaghị ekwe ekwe n'ọbụ ihe na-emejere ndị chibe anyị na-eme nta mee mere nke ekwube kọtọ n'ọbụ ilichere ome nka chelibe ọzọ mee akwụ ekọtọ n'afọ 5 nfe a na-ebie bụ onye ọdịna chime ka amụrụkụ m afọ 5 ọzọ na-egbugbo bụ ishika Ọ dị mma. Ka anyị na-eme nke nta na be efutere ọhọm chigidere ishika. Anyị alaka. Akile ka juma. Ogbuagachi, anyị kelechi gị ike. Onye asịrị jide ka iji nọ n'ihe dọghị anyị na-asị gị jisie ike na anyị na-alụ olu gị Enugu steeti na-alụ olu gị ma Naijiria na-alụ olu gị anyị na-asị gị jide ka iji. Eka na-edozi obodo. Anyị amachi. Okwu agachi. Anyị ahụ. Ụba na onwe ụba na-ekele si ije. Eka na-enye ọha ile azụ. Ụba Naijiria, anyị ekelesi gị ike. Aka na-emebi ha na-eri eri. Onye ke dike ụbọchị ọgụ. Ọsọ ijere onwe eso n'ọbụ erike na akwụ. Anya leka. Nwa kpaghara unu ekpeleta erukwu alano alano ọkanagba alano. Alano nwa kpaghara ya alano ịba. Ya ma ime ogboke ma ime ogbo onye ma ewe ogbo nwatakịrị ma ọ bụrụ ọgaranya onye ọra egbukọ unu n'ihe ma ada mgbe m na-emeghị ihe ọmụ onye na-achụ ụmụ na-achụ m n'efu o nkịta na-achụ ngwere na-ekwuchu n'ụhọ o n'ọbụchi gị dobe o ọmọbe ma anyị ga-ejekọ n'ugbo o ọtabi na-ata mgbe m ji oke ọjị mgbe m ji oke ọkụ mgbe m ji ebule enyi chọkọ n'ugwu n'ugbo o ọmọbe kwekọrọ n'ọhọ m chọkọ gị n'ugbo ọmụ iborodo ke na bọ ka n'efu iborodo na bọ ka n'efu n'ọbụchi gị dobe o n'ọbụ ije ala bụ isi ije o dere anyị ji ere dere anyị latarị mụ na ọfọ nwụrụ ọma na ndị be mụ ha anyị asọ omume ndị na-efe emela anyị o n'ọbụchi gị dobe. Ole na-eme nta ịkwado nri anya ihe na-eme nta bụ mma obodo na-ekwu nata mee ha mbụ kwe bụ nwa na obodo m ekwe ọkwa wube ji mara m ọdọ ya bụ ọkwa wikwe ji mara ya bụ ezigbo anyị na ọha ya ya dum ka anya ga-agụ unu ga-ejekọ n'ugwu ama fuli daga na dama anya arụ ma nwoke ije ga n'ugwu ene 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 very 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 very. Ije ga n'ugbo, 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 ije ga n'ugbo. Ịba, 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 nwayọ nwayọ. Ije ga n'ugbo, ije ga n'ugbo, ije ga n'ugbo. Ije ga n'ugbo, enye n'ala.